ekwupụtago ọlụ dịrị ụmụ nwanyị n'iweta ezi mgbanwe nakwa ọnọdụ ọganiru. Nke a ka ekwupụtara n'oge eguzobere Umuada Ukpo na Akwu n'eziokwu group bụ ebe a nọ wee gwa ha ka ha kwudosie ike dịka ọlụ ha si wee dị ịdị na-akwụ n'eziokwu mana ịkwado maka ọdịmma. Kenechukwu Chukwudi mere ka amata na ndị dịgasị iche iche otu nọrọ onwe ya bụ otu na-ahụ maka ọganiru ịdị n'otu nakwa ọganiru na Ukpo kansụl obodo Dunukọfịa bụ otu eguzobere bụ otu Umuada maka iweta udo na ịdị n'otu nakwa ihe ọma niile. Ka anyị wetara gị ozi a site na studio. onye bụ onye isi oche na oge mmemme ahụ Dọkịnta Obi Nwakpa na oge okwu ya kenere ụmụ nwaanyị ahụ dịka ha si chepụta n'echiche inwe ngalaba ahụ maka ọdịmma obodo ha, ọkacha ka ha si enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ma nyekwa ha ndụmọdụ ka ha na-emepụta omume dịka aha ha si wee dị yanakwa ịdị njikere ka ha si anabata ndị mmadụ na otu ahụ. Onye bụ onye isi oche na otu ahụ Odoziakụ Ifeọma Nweze oge ọ na-agụpụta njirimara ndị otu ahụ mere ka amata na otu ahụ bụ ụmụ nwaanyị nugoro di na obodo Ukpo na ebe ndị ọzọ nke ha na-agba mbọ iwetu udo na agamniru na obodo ahụ. O mere ka amata na mbọ otu ahụ na-agba gụnyere ọganiru obodo Ukpo site na ịkwado ndị ntorobịa yanakwa ụmụ nwaanyị, inye agụmakwụkwọ n'efu nyegara ụmụazị bido na prima luo na mahadum yanakwa ịkwado ezinụlọ site na inye ha ihe onyinye dị iche iche yanakwa ihe ndị ọzọ. Ndị bụ ndị otu ahụ gwara ndị nta akụkọ ozi ndị gụnyere Odoziakụ Ebele Onyekachukwu yanakwa Odoziakụ Onye Ọcha Chidera kọwara na otu ahụ bụ nke na-akwụ n'eziokwu idozi okwu nyegara ndị obodo yanakwa ezinụlọ site na inye onye ọbụla ohere ka okwu ọnụ ya ma na-akwụ n'eziokwu na ihe gbasara adịmụmma obodo ma mekwa ka amata na ha ejego ụlọ ndị enwere nne dị iche iche inye ha nkwado. N'okwu ha na oge mmemme ahụ kwa, Maazị Chukwugozie Ilo Ikolobịa yana Chief Jideofor Okoye kwuru na agamniru obodo bụ nke kwesị ka onye ọbụla tinye aka na ya ma mekwa ka amata na ụmụ nwaanyị ahụ bụ ndị na-aga n'iru na-azọ ezigbo nzọmụkwụ maka agamniru na adịmụmma Ukpo. Tupu ebido mmemme ahụ, ụmụ nwaanyị gara na be igwe obodo ahụ Igwe Robert Eze nke inye onyinye ji na osikapa bụ nnukwu ihe jupụtara na oge mmemme ahụ. Site n'Ukpo, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.